Akwụkwọ Ọpụpụ isi nke 32. Ndị Izrel wee hụ na Mozis nọrọ ọdụ isi n'ugwu ahụ rịdata. Ndị ahụ wee kpọkọta onwe ha n'ebe Erọn nọ sị ya, "Bilie, meere anyị chi, ndị ga na-eje n'ihu anyị, n'ihi na Mozis a bụ nwoke nke mere ka anyị si n'ala Ijipt rigopụta. Anyị amaghị ihe meworo ya." Erọn wee sị ha, "Tijipụnụ mgbaaka ọlaedo nke dị n'ime ntị nke nwunye unu, na nke ụmụ unu ndị ikom, na nke ụmụ unu ndị inyom, chetara m ha." Ndị ahụ niile wee tijipụ mgbaaka ọlaedo nke dị n'ime ntị ha, chetara ha Erọn. O wee nara ya n'aka ha, were ihe eji egbu egbugbu gbuo ya, mee ya ka ọ ghọọ nwa ehi akpụrụ akpụ. Ha wee sị, "Ndị a bụ chi gị Izrel, ndị mere ka isi n'ala Ijipt rigopụta." Erọn wee hụ ya, wee wuo ebe ịchụ àjà n'ihu ya. Erọn wee kpọọ oku sị, "Emume ka a ga-emere Jehova echi." Ha wee bilie n'isi ụtụtụ n'echi ya, sụọ àjà nsure ọkụ, chụtakwa ihe àjà udo. Ndị ahụ wee nọdụ ala iri ihe na ịṅụ ihe. Ha wee bilie igwu egwu. Jehova wee gwa Mozis okwu sị, "Jee, rịda, n'ihi na ndị gị nke ị mere ka ha si n'ala Ijipt rigopụta ebibiwo onwe ha. Ha esiwo n'ụzọ nke m nyere ha n'iwu wezuga onwe ha ngwa ngwa. Ha emeworo onwe ha nwa ehi akpụrụ akpụ. Ha wee kpọọ isiala nye ya, chụọkwara ya àjà, sị, Ndị a bụ chi gị Izrel, ndị mere ka isi n'ala Ijipt rigopụta." Jehova sịkwara Mozis, "Ahụwo m dị nke a, ma lee, ndị kwesịrị ọrụ ike ka ọ bụ. Ma ugbu a kwee ka m nọdụrụ onwe m, ka iwe m wee dị ọkụ megide ha, ka m wee meekwa ka ha gwụsịa. M ga-emekwa gị ka ị bụrụ mba ukwu." Mozis wee chọọ ime ka iwe Jehova bụ Chineke ya dajụọ, sị, "Jehova, n'ihi gịnị ka iwe gị dị ọkụ megide ndị gị, nke i meworo ka ha si n'ala Ijipt pụta n'ike ukwu na n'aka dị ike? N'ihi gịnị ka ndị Ijipt ga na-ekwu sị, ọ bụ n'ime ha ihe ọjọọ ka o mere ka ha pụọ, igbu ha n'ugwu na ime ka ha si n'elu ụwa gwụsịa? Si n'ịdị ọkụ nke iwe gị chegharịa n'ihe ọjọọ ị na-eche megide ndị gị. Cheta Abraham na Aịzik na Izrel bụ ndị ohu gị, ndị ji onwe gị ṅụrụ iyi. I wee gwa ha okwu sị, M ga-eme ka mkpụrụ unu baa ụba dịka kpakpando nke eluigwe. Ala nke a niile kwa ka m kwuworo okwu banyere ya. M ga-enye mkpụrụ gị ya. Ha ga-eketakwa ya ruo mgbe ebighị ebi." Jehova wee chegharịa uche banyere ihe ọjọọ nke o kwuru si na ọ ga-eme ndị ya. Mozis wee chegharịa si n'ugwu ahụ rịda. Mbadamba nkume abụọ nke ihe àmà ahụ dịkwa n'aka ya, bụ mbadamba nkume nke e dere ihe n'ihu abụọ, n'otu ihu na n'ihu nke ọzọ ka e dewuru ihe n'elu nkume ahụ. Mbadamba nkume ahụ, ọrụ Chineke ka ha bụ, odide ahụ kwa, odide Chineke ka ọ bụ egbugbu e gburu n'elu mbadamba nkume abụọ ahụ. Joshua wee nụ olu ndị Izrel ka ha na-eti mkpu, wee sị Mozis, "Olu agha dị n'ọmụma ụlọ ikwu." Ọ sị, "Ọ bụghị olu ndị na-aza n'ịdị ike, ọ bụghịkwa olu ndị na-aza n'adịghị ike, olu ndị na-aza n'ịbụ abụ ka mụ onwe m na-anụ." O ruo mgbe ọ bịaruru ọmụma ụlọ ikwu ahụ nso, na ọ hụrụ nwa ehi ahụ na otite egwu ahụ, iwe Mozis wee dị ọkụ. O wee tụpụ mbadamba nkume ahụ n'aka ya, tụpịa ha n'okpuru ugwu ahụ. O wee were nwa ehi ahụ nke ha mere, so ya n'ọkụ, gwee ya ruo mgbe o mere irighiri. O wee fesa ya n'elu mmiri, mee ka ụmụ Izrel ṅụọ ya. Mozis wee sị Erọn, "Gịnị ka ndị nke a mere gị, na imewo ka mmehie ukwu bịakwasị ha?" Erọn wee sị ha, "Ka iwe onye nwe m ghara ịdị ọkụ, gị onwe gị amawo ndị nke a na ọ bụ n'ime ihe ọjọọ ka ha nọ." Ha wee sị m, "Meere anyị chi, ndị ga na-eje n'ihu anyị, n'ihi na Mozis a bụ nwoke nke mere ka anyị si n'ala Ijipt rigopụta. Anyị amaghị ihe meworo ya." Wee sị ha, "Onye ọbụla nke nwere ọlaedo ka ha tijipụ ya n'ahụ ha." Ha wee nye m, wee tụba ya n'ọkụ, nwa ehi a wee pụta. Mozis wee hụ ndị ahụ na ndị na-adịghị nchịkọta ka ha bụ, n'ihi na Erọn emewo ka ha ghara ịdị nchịkọta, ka ha bụrụ ihe ntakwu n'etiti ndị na-ebili megide ha. Mozis wee guzo n'ọnụ ụzọ ámá nke ọmụma ụlọ ikwu ahụ sị, "Onye dịrị Jehova ya bịakwute m,
ụmụ ndị ikom Livayị niile wee chịkọta onwe ha n'ebe ọ nọ. Ọ sị ha, otu a ka Jehova bụ Chineke nke Izrel sịrị, tụrụnụ nwoke ọbụla n'etiti unu, ya tụrụ mma agha ya na apata ụkwụ ya, gabiganụ, bịaghachikwa site n'otu ọnụ ụzọ ama ruo ọnụ ụzọ ama ọzọ n'ọmụmụ ụlọ ikwu a niile. Gbukwanụ nwoke ọbụla, ya gbuo nwanne ya, nwoke ọbụla ya gbuo enyi ya, nwoke ọbụla ya gbuo onye ahụ ya. Ụmụ ndị ikom Livayị wee mee dịka okwu Mosis si dị. Ihe ha ka nnụnụ ndị ikom 7 na ọgụ 10 wee si n'etiti ndị Izrel daa n'ụbọchị ahụ. Mosis wee sị, mejuonụ aka unu taa nye Jehova, n'ihi na nwoke ọbụla na-emegide nwa ya nwoke na-emegidekwa nwanne ya nwoke. Ka o wee nye unu ngọzi taa, o ruo n'echi ya. Na Mosis sịrị ndị Izrel, unu onwe unu emehiewo mmehie ukwuu, ma ugbu a m ga-arịgokwuru Jehova, eleghị anya m ga-ekpuchiri unu mmehie unu. Mosis wee jeghachikwuru Jehova sị, biko ndị nke emehiewo mmehie nke ukwuu, meere onwe ha chi ọlaedo. Ma ugbu ọ bụrụ na ị ga-agbaghara mmehie ha, ma ọ bụrụ na ị meghị ya, biko hichapụ m n'akwụkwọ gị nke ị deworo. Jehova wee sị Mosis, onye ọbụla nke mehieworo megide m, ya ka m ga-ehichapụ n'akwụkwọ m. Ma ugbu a jee duru ndị m ruo ebe ahụ nke m gwaworo gị okwu banyere ya. Lee, mmụọ ozi m na-eje n'ihu gị, ma n'ụbọchị mgbe m na-eleta, m ga-ewerekwa mmehie ha leta ha. Jehova wee tie ndị Izrel ihe n'ihi na ha mere nwa ehi ahụ nke Erọn mere.